Abo Kpakpando ka ị na-ekiri ugbu a onye na anyị nọ bụ afọ Igbo ihe gbasara ọchịchị obodo na ụmụ ihe ndị ọzọ dị iche iche doro ya nke ukwuu. Anyị ma ya mana ọ ga-aka mma ka o jiri ọnụ ya kọwara ya onye ọ bụ na nke ọ na-eme. Nna ya ekele gị. Daalụ. Biko ndị na-ekiri anyị na mba ụwa niile ga-achọ ịmata onye bụ kpọmkwem. Afa m bụ Amechi Ugwele. Abụ m onye Igbo Etiti n'Enugu steeti. Mụnwa bụkwa onye na-emekwa na ihe gbasatara ndọrọ ndọrọ. Esokwa m na ndị otu ọchịchị obodo. Mụnwa bụkwa onye na-ede ihe ederede dịka ịkọwa ihe na-eme na idekwa ihe ọgụgụ na-eme mmadụ obi ụtọ. Dekwara m akwụkwọ wee bụkwara onye na-ejekwa eme nkọwa ihe gbasatara ọdịka ihe na-eme ụbọchị kwa ụbọchị. Ọ dị mma, dịka afọ Igbo nọ na ndọrọ ndọrọ ọchịchị n'afọ ihe na-eme n'obodo, nke mgbe anyị chọrọ ịma nke mgbe Nnamdi Kanu ndị agha bịacha gbacha egwu eke emechi ihe ndị ọzọ niile dị iche iche afọ ozi ya, mana oge nwa amadi anọ oge a na-abịa gba egwu eke jee nọ abe ya kemgbe ndị amijicha na bịa n'afọ ozi ya ma na ọ dị ndụ ma na ọ nwụrụ anwụ. Ndị mmadụ na-apụta na-ekwu okwu ka hazigharị Naịjirịa, na-ekwu okwu ka Naịjirịa ga-esi hazigharị Naịjirịa nke a na-akpọ restructuring ihe ndị ọzọ, mana kemgbe a na-afụ ozi Nnamdi Kanu enwezi onye na-ekwute ya dịka bụ afọ Igbo ọ na-eru n'okwu. Gịnị kpatara nke a? Ịma na ọ na-abụ na ihe na-eme ka ihe na-eme. Nnamdi Kanu bụ nwa amadi nwafọ Igbo, onye ọbụla ma ihe ọ na-ekwu maka ya. Ọ na-ekwu maka iwepụta nkejupụta obodo Biafra n'ime Naịjirịa. O wee bụrụ na ihe o ji wee maka ya na-ekwu bụ na maka mmegbu na mmekpa ahụ a na-emekpa ndị Igbo, wee sị na ka obodo Naịjirịa si wee dị na o gosigo na ha chọrọ ndị Igbo, na ndị Igbo adịghị enweta oke ruru ha, na ndị Igbo adịghị enwere onwe ha, na ndị Igbo ihe ọchịchị obodo adịghị eru ha aka. O wee bụrụ ihe ndị ọzọ na-akpacha anya eme si n'ebe ọ dị etu a ka ndị Igbo jee n'ọrụ onwe ha n'obodo Biafra, ndị ọzọ ekweghị. Ndị Igbo ụfọdụ dịka ndị ọha na eze a na-asị na Biafra nwere ike onye nwee nsogbu, mana kamịa ka ahazigharịa obodo Naịjirịa, ihe a na-akpọ restructuring, wee mezichaa ihe dị aṅaa mekwata Naịjirịa etu ọ ga-esi wee duru onye ọbụla mma, etu onye ọnụ ga na-esi wee na-eru onye ọbụla n'okwu, etu ihe ọbụla dị n'etiti Naịjirịa ga-esi wee ruo onye ọbụla aka etu o kwesịrị ya ka ndị ụfọdụ na-ekwu. Mana ịma na ndị na-ekwu maka ya na-ekwu maka ya maka na ha nere anya na igbubi Naịjirịa ka Biafra na ọrụ onwe ha, na ihe ọzọ na nke ka ya mma ga-abụ ka emekwata Naịjirịa n'ụdị ga-eru onye ọbụla aka n'ihe a na-eme. Mana kama kemgbe Nnamdi Kanu agwakpọrọ bịa afrozi ya ada anụzi ọnụ okwu ya, onwezi onye na-ekwuzi ya ihe ọbụla, maka na ọ bụ mkpọtụ ha na-eme, ọ bụ okwu iwe ha na-ekwu ka o si wee ọnụma si wee dị ha n'obi, mee ndị mmadụ ji wee na-ekwutu ihe ọbụla gbasara ka a ga-esi wee mekwata Naịjirịa ụdị onye ọbụla mma. Ya bụ na etu amụrụ ebe ọ nọ nke iji wee n'onu ya, onwerozi na-anụzi ihe a na-ekwu, onwerozi na-ekwuzi maka obodo anyị ka ihe ga-esi wee dịrị anyị mma, onwere onye na-ekwuzi maka mmekwata ha na-ekwu maka ya, maka na ọha nwa ọkụ ha na-acha Naịjirịa mere ndị Naịjirịa ụfọdụ ji wee na-etinye ọnụ ka enwee restructuring. Mana ka ha bịazi ndị a ma eje na bịa maka ka a na-ekwu ya niile a na-ekwukwa ọdụ ndụ onwere ịmanụ, onwere anwụ onwere ịmanụ,
maka na ịma na a dị na mbụ kpụpụ ya n'ụlọ ikpe na-ekpe ikpe ebe a nọ wee si anya na si n'ụlọ na-abịa ikpe. Mana ndị ọchịchị obodo Naijiria ekweghọzi ka mbọsị akara aka ruo wee wakpobịa, kpụrụ ndị agha wakpobịa, egburu ndị egburu ka ha si wee kwu, emerụ ndị emerụ arụ ka ha si wee kwu, o nwere ndị akpụrụ akpụ wee pụọ. Nwere nke mere Nnamdi Kanu onye ọbụla ma ọ dị ndụ nwụrụ mmanụ, ọ nwụrụ anwụ ọ nwụrụ mmanụ. Ndị agha jere na bịa sị na ha kpụrụ ya, ndị bịa na-asị na kemgbe ndị amị bịa na ha kpọrọzi ya. Nwere nke bụ eziokwu anyị ma, mana iji kwuo eziokwu, ọ bụ dịka na ha ejọrọ na bịa ya bụ nwa amadi aka apụta mbọsị akara aka n'ụlọ ikpe ka a mara ihe a na-ekwu ekwu, ka ya bụ ikpe wee na-aga n'ihu. Maka na ndị ọchịchị obodo na-asị na ihe niile a sịrị ya nye eme na ma ya mee etu esi wee nye ya iwu ọ ga-edobe na ụdị ka esi wee hapụ ya ka o si n'ụlọ mkpọrọ wee nata, na ọ bịazi na-atinye aka na-agbarụ ya bụ ihe. Mana a na-ekwusị na ọ bụ na ha furu etu a ha ka eche na o ruo na anya bụ ụlọ ikpe bụ ihe sikwara ya na ekwetu ị ga-esi wee na-anabe gị si ebe a na-abịa ikpe bụkwana ndị ọ dịrị isikwa ya na ihe ha gwara gị ha na gị kwekọrịta na ị ga-eme na imeghezi ya bụ na ị ga-na-achị azụ na ụlọ mkpọrọ sikwa ebe a na-abịa ikpe. Mana ndị a echeghọzi ha awakpubịa kịta onye ndị akaegbe ndị tinyere aka mgbe aka ya tinyere aka wee gbaa aka na ọpụta na ha ga-abịa na-edute ya ikpe. Ndị ụlọ ikpe na-asị ha dute onye unu siri na unu ga na-edupụta na unu gbara aka ya, ha wee na-asị ndị ụlọ ikpe nọọ eziokwu na ha gbara aka ya. Mana kịta na ndị gọọmenti etiti na mgbe ha bịa gbara aka ha na onwere onye na ha na ụlọ na bịa na mgbe ha bịa gbara aka ha na ndị gọọmenti ebodoba ha ebubo si na ha bụ ndị ntị ike isi ya bụ okpu. Mana kịta ha bịa sị na ha bụ ndị ntị ike isi ya bụ okpu, ndị terọrist, na ha marazi ya ga-eme anọ n'elu ya wakpube ha ka ha wakpuru na be ha, achụọ ha ọsọ, gbuo ndị egburu egbu, mee nka na onwere ihe ma ebe a ha ma na onwere nọọ ndị jere ebe ahụ bụ ndị ga-akọwa ihe mere nwa amadi ya. Ma iji kwuo eziokwu ọkwa etu a ka o si wee, maka na onye nọ na bịa onye ọ bụ nwanne mana ọ nọ na bịa ha ka eche ka na ọ bụ na mbọsị ahụ ruo ọ bụ na ọ bịara ama na ọ gbago ọsọ, mana ha eje ebe ahụ mee ka ha si wee mee ma ruo taa nwere onye fụ ebe ọ nọ. So onye bụ enwe ka o si wee dị. Mana ihe o ji ewute bụ na ndị Igbo niile, ndị ntorobịa ma ndị dị ka unu nwa, onye ọbụla gbachiziri nkịtị, onye na-ajụzi esi Nnamdi Kanu ọ dị mma. Ọ dịrọ mma, mana ịma na ihe onye ọbụla ji wee gbasi nkịtị bụ ezigbote aka ike ndị gọọmenti wepụtara wee sowe ndị a wee sị na ebe a sịgo na ndị a bụ ndị ntị ike, ndị isi abụ okpu na ndị terọrist, na onye ọbụla kwuru ihe ọbụla gbasara ha dịka na ikwu nke ọma ma ọ bụ igosi nkwado na ihe a na-eme ndị terọrist bụ ihe a ga-eme gị, onye ọbụla nọrụ ụjọ a na-atụzi ndị mmadụ. Iche na ihe a agaghị ebute nke a gosizi na ndị Igbo bụ ndị ụjọ. Ịma na asị kwuokwanụ mana ịma na ọ bụrụ ndị Igbo niile na-akwado ya, ma ọ nwere ndị na-akwado ya n'obi mana ha adịghị nkwadobe ịpụta ka eje nụọ ọgụ. Mana ịmakwa na o nwere ike ndị be anyị sị na onye gbara nkịtị nwere eme ihe dị ya n'obi, o nwekwara ike etu o si wee gba nkịtị, ha gbara nkịtị, ndị otu Nnamdi Kanu gbara nkịtị, o nwere onye ma ihe ha gbara nkịtị na-eme, o nwere onye ma ma onwe ihe ha na-akpa, o nwere onye ma ma onwe ihe ha na-akwadobe, o nwere onye maka na ya bụ ihe bụ ihe dị ime. Iche na ihe a ga-eme amara ihe ọ ga-amụ. Iche na ihe a ga-eme onye ọbụla chọrọ ịnụrụ Igbo ọgụ ugbu a obi ada ya mba, maka na eweka ihe ga-ezi mee ya enweghị onye ga-ajụ ese ya ma ọ bụ jee ije ya. Mana ị na-ekwu bụ eziokwu, maka na ọ bụ na ọ na-abụ ihe gbasatara be anyị na-anụ mmọkụ n'obi mpụta na-anụ ọgụ ya nnyocha, ọ bụ na onwe ka ya bụ ihe si wee na-eme ndị nche na ha ga-abịa tinye aka kwuo okwu nye m nkwado emerọ obi ama adịghị ọcha ịpụtakwa echi, ma ịtụ esi wee fụta nke a si wee na-aga ya bụ ihe mee ka o si wee dị. Ndị Igbo n'ezie riri mperi n'ebe ọ nọ, mana
ọ bụgodu na ha bịara na-ekwukwazị maka ndị otu Nnamdi Kanu na ihe a na-ekwu wee na-ekwu ihe ndị ọha na eze na-ekwu si megharịa Naijiria, kpụgharịa Naijiria, hazigharịa ọnọdụ Naijiria ka ọnụ na-eru onye ọbụla n'okwu, ka ihe aka na-eru onye ọbụla n'ife onye ọbụla nwe dịka ndị ọha na eze si wee na-achụ, ọ dị mma. Mana nke a bụ na ọkụ Biafra anyụọ, ọkụ restructuring anyụọ, onye ọbụla nọrụzịa, onye na-emezi eme onye ọbụla mma. Uche nke gị, Nnamdi Kanu ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ? Nwa amahụ mana ị na-anya etu o si wee na-ekwubu okwu bifọ, Nnamdi Kanu abụrụ onye ga-anọrọ ọgba nkịtị. Ọ bụ onye ọ na-adị mma onye ọ na-anụ okwu n'obi ikwu uche ya, ikwu ka o si wee dị ya, n'agbanyeghị na ụfọdụ si na ha etu o si kwadịchara ha mma na ọ bụchara etu ihe ziri ezi, mana ọ bụrụ na ọ dị ndụ ọ ga na-ekwu okwu. Ihe ọbụla nwere ike ọ bụrụ ihe mere eme, o nwere ike ọ bụrụ na ọ nwụgo, o nwere ike ọ bụrụ na ọsọ ka ọ gwa, mana ndị ga-aza ajụjụ a bụ ndị jere ebe ahụ. Dịka ọ bụrụ na onye ikpeazụ fụrụ mmadụ anya bụ onye nwere ike ikwu ọnọdụ ọnụ mgbe ya na-apụ, ebe i buru ngwa ọgụ banye ebe mmadụ, were egbe, were ogbu na igwe, were ngwa agha banye ebe mmadụ, chụsasịa ndị mmadụ, gbuo ndị ụfọdụ etu a si wee kwu, mee ihe dịgasị aga, o nwere etu o si wee dị ka o nwere ike ọ bụrụ na ọ nwụrụ anwụ. Emechaa otu a, ihe niile a jide otu a, kedu ebumnobi gị na ihe a gbasara Biafra ga-adị otu a? Eche na-enwe ike ewere onye ọzọ ga-apụta dịka Nnamdi Kanu kwuo okwu gbasara Biafra ma ọ bụ mmegbu a na-emegbu ndị Igbo? N'ezie ịma na ndị Igbo erika. Tupu Nnamdi Kanu apụta, ọkwa Ojukwu bụ onye kwugide maka Biafra n'ụbọgụ chịrị ndị Igbo jee agha nụrụ ụmụ na-ara arịtọ, lụchaa ya wee dị ka o si wee dị. Tupu Nnamdi Kanu apụta, nwa amadi a na-akpọ Rafụ Wazirike chi ndị otu ya na-akpọ ndị Masọ, Nnamdi Kanu sokwa n'ime ha wee na-ekwu. Wazirike ejego nga ugboro Wazirike akpụrụ gị ya kpochie ugboro ihe dị iche iche eme gị ya ugboro ọ taga ahụfụ, o wee na-ekwu Nnamdi Kanu apụta ya na arụkọ ha gbasaa Nnamdi Kanu ekwuwe nke ya. Ugbu a o nwere ndị ọzọ na-ekwu na ha na-ekwuzi n'aha ndị otu Nnamdi Kanu, mana ọ bụrụ etu Nnamdi Kanu si ekwu ka ha si ekwu. O nwere ike o ruo echi onye ọzọ apụta wee kwuo okwe nke ya, maka na adịghị m eche na ọtụtụ ụmụaka Igbo, ụmụafọ Igbo si wee buo ibu ndị ihe gbasara Igbo na-anụ ọkụ n'obi, na onweghị onye nwere ike ịpụta kwuo okwu etu o si wee gbasata ndị Igbo n'ihe a na-eme ndị Igbo na mkpagbu ndị Igbo, na etu esi agbahapụ ndị Igbo n'azụ n'ihe a na-eme, etu ekwere eme ka ndị Igbo pụta ụzọ, etu ekwere ekwe ka ndị Igbo nweta ihe n'obodo Naijiria. O nwere ndị ọ na-anụ ọkụ n'obi, mmadụ dịka m ọ na-anụ m ọkụ n'obi, ekwugo m ihe gbasatara ya dee ka o si wee masị m. Ndị ọzọ na-ekwu, ndị ọzọ na-ede, mana anyị ma na onyinye dị n'iche n'iche, obi dị n'iche n'iche. O nwere ike ọ bụrụ na etu anyị si wee na-eme, ọ bụrụ etu o si wee gudobe m agụ, o nwere ike o ruo echi ọ dị m ka ọ m kwụsiwe ike, ka m tiwe mkpu, ka m mesiwe ike mmebe. Mana ana m ekwu na ihe dị mma ka ndị Igbo, onye Igbo ọbụla ọ masịrị, ka anyị na-ekwu maka be anyị, ka anyị na-ekwu maka etu o si wee dịrị anyị. Ọ bụrụ na ọ dịrị anyị ma anyị ekwuo, ọ bụrụ na ọ dịrị anyị ma anyị ekwuo, maka na onye anụrụ onye a amarọ ka o si wee dịrị ya. Ịgba nkịtị ọ dịka ụwa dịrị gị mma, mana itiwe mkpu amara ebe ihe na-eme gị si abịa, ịghọtago. Maka na ọkụkọ egbe buru nwa ya si na ya na-etiri mkpu bụ ka ụwa niile n'onu ya. Ọ bụkwa na egbe nwere ike nọkọta hapụ ya, mana o nwekwa ike ga-esi tiwe mkpu, ndị nnọkwu ọkụkọ tiwe mkpu egbe ahapụ nwa ọkụkọ o buru. Dịka isi kwuo, n'uche nke gị ọ dị ka a ga-emegide n'ụwa eweta ihe ndị Igbo eweta Biafra? O nwere ihe ama emenwu n'ụwa, o nwere ihe ama emenwu. Mụ ebe asị gị na ama enweta ya bụ ka m kwuo ihe ma na mma n'okwu asị. Mụ esikwana gị na enwe ike inweta ya. Ihe ga-agba n'okwu Biafra bụ ọ bụrụ na ya kwụsị mkpagbu na akpagbu ndị Igbo. Dịka mụ onwe m si wee nọrọ, ọ bụrụ na emegharịa Naijiria ọ dị ndị Igbo ka o si wee dị ndị ọzọ, ọ dị m mma.
mana ọ bụrụ na ha sị na ha ma emegharị Naijiria ka ọnụ na-eru ndị Igbo n'okwu ka nke ruru anyị ka o ruo anyị aka ha sị ekwe anyị ka anyị naba ime ajụ m ịjụ na ma hapụ gị ime ajụ m ijide m ọ bụrụ mụ na gị nọrọ isi m bịa nọnyere gị mụ na gị anọnyere gị ebute nri na-eri na-ene gị n'anya mbịa ka ntinye aka ewepụ m aka ma ọ eburu nri kpụsara na agịga kedu ka obi ga-esi wee dị m ke ka mụ na gị ga-esi wee nọ ya bụ na ọ bụrụ na ha chọrọ ka anyị nọrọ ha ma ihe niile anyị na-ekwu anyị etighị ya na mkpu anyị ebeghị ya n'akwa anyị ekwughị ya n'ọnụ mee ya n'omume kwuo ya ka mmadụ si ekwu ha mee ihe a ka anyị ma na anyị nọ ka onye ọnụ na-eru n'okwu si wee dị ma ha mere ha hapụ anyị ka anyị na ịma na a sị na anaghị enye ọchịchị na a na-azọ ya azọ onye chọọ iwere onwe ya na a ga-azọta ya iche na ndị Igbo nwere ike ijikọnata obi ọnụ si na ha chọrọ ịkwụrụ onwe ha otu a ha na-emenwu ha na nke Nnamdi Kanu ọ na-abụ ndị kwe na ndị ekweghị a ga-emenwukwanye ya ịma na tupu Nnamdi Kanu abịa tupu oge ugbu a abịa o nwere ka ihe si wee dị onye ọbụla na-ekwuru Igbo ọnụ na-ekwuru Igbo erika ma ndị eziri ma ndị ezighị mana kịta ọ bụrụ ozi mmadụ ncha na-ekwuru Igbo mazi ndị na-ekwuru ha ndị ọha na eze na-ekwuru Igbo ndị na-achị achị bụ ndị gọvanọs na-ekwuru Igbo ekwugo na onye ọbụla onye eziri ozi ejezi n'ozi eziro gị ekwuzinara Igbo na Igbo were ofu ọnụ na-ekwu were ofu obi na-eme were ofu isi akọ na uche wee na-eje nya bụ ozi kịta etu o si wee dị ndị na-ekwuru Igbo kpụkọtara ọnụ okwu a wee na-ekwuzi ofu ihe Igbo ha dụrọzi ka ọ dị na mbụ agbasasara agbasa ndị si aka ekpe na-aga ndị si esi aka ndị na-aga mana kịta etu o si adị ka chi na-efo na-eji na-efo mụa ọ na-eme m ka Igbo ga-eju ofu ọnụ na-ekwu wee kwute ihe nwere isi ọ dị mma ka anyị wezi abatazie n'ọchịchị obodo ndị niile na-achị na mpaghara dị iche iche ndị a dịka gọvanọ na ndị ọzọ kedu ebumnobi gị ihe eji ekwu ihe a maka na oge a Nnamdi Kanu nọ na-ekwusi ihe a ike ehibigara otu dị iche iche development union ewere ndị chọrọ ka ewe South East Development Commission na ihe ndị ọzọ mana ugbu a ihe a niile bịa daa mba kedu ihe ị ga-ekwu gbasara ndị ndọrọ ndọrọ ọchịchị na ndị na-achị ana Igbo ihe mee bụ na ịma ndị ndọrọ ndọrọ ọchịchị bụ ndị politicians ihe kacha ha mkpa bụ etu o si mmasị ha ihe bụ uru nke ha o nwere ndị ọ ga-abụ si ha hapụ etu esi si hapụ ihe ka o si wee dị maka na ebe ha na-erita ha ncha niile dị mma o nwere onye na-azọsi ya o nwere onye na-akpasị ha ụzọ ebe ahụ ha asịsị hapụ ihe ka o si wee dị mana o nwekwara ndị ga-ejikwa maka ihe gbasara Igbo wee na-achọkwa ka ha kpata ụzọ ka ha nweta ebe ha nọ n'ihe gbasatara ndọrọ ndọrọ mana ka o si wee dị ndị na-achị anyị ụfọdụ na-emekwa n'ike ha a na-akatọkwara ha maka ịma nọ ndị okenye ndị Igbo gotegoro ha na-asị na ha achọghị ka ha hapụ ụmụaka ndị Igbo ndị ntorobịa etu o si anụ ọkụ n'obi ka ha na-apụ ka ha na-egbusisi ha na-asịsị hapụ ka e were ya nwayọọ nwayọọ maka na nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ mana ndị ntorobịa sị mba ka emewe eme kịta ịma nọ ka ndụ ha si wee dị o wee bụrụ na onye na-esi esi na-esiri ahụ onye na-ahụ ahụ na-ahụrụ ahụ nọọ ka ndị ntorobịa kwụsị ịkatọ ndị ndu anyị ndị gbagotegoro na-asị na o nwere ihe ma ha na-eme ka ndị ndu ndị okenye kwụsịkwana ka ha na-aghọtakwana ka ha jisi ike na-aghọta ndị ntorobịa wee fụ na ndị isi na-achọ ọkụ na-anụ ọkụ ndị chọrọ kịta ka eme ya ugbu a ya bụ na ya bụ ihe ndị a ga-ejisi ike na-aghọta ndị a ndị ejisikwa ike na-aghọta ndị a o wee bụrụ ya maka na anyị che niile na-achọ ofu ihe ọkwa na ofu aka nri ofu aka ekpe ahụ na-emere arụ ihe ya bụ na ya bụ ihe bụ na ka ndị na-achị achị si eme ha na-emekwana etu ha si wee ghọta ọtụtụ oge ha eme ihe dị mma anyị afụ uru ya oge ụfọdụkwa ha eme nke ha ga-eme ọ bụrụ na ya bụ ihe ha ma meta ezigbo mkpụrụ ọkwa na etu a ka o si wee dị ọ dị mma na iji rụtụ aka Rochas Okorocha so n'ofu ndị na-achị n'ala Igbo na-achị obodo Imo nso nso a ọ gharịrị ọkwa wee wepụta ngalaba nke ọ sị na ọ bụ obi ụtọ
wepụta ihe ga na-afọ maka ya akpọrọ Commissioner for Happiness and Fulfillment. Kedu ihe ị ga-ekwu gbasara ọchịchị Rochas n'ala Igbo? Asị m kwuo, Rochas bụ ifere. Rochas o menyego anyị, o mego ndị Igbo adịka ndị amara ihe, ndị Igbo adịka ndị bụ ihe egwuregwu ka ha na-eme. O mere ọchịchị adịka ihe ụmụaka. O mere ọchịchị adịka ihe ndị iberibe na-emezi n'Imo steeti. O mere ọchịchị Imo, ọ dịzị aka a ga-asị gị na Imo Igbo enwerezi mmadụ. O mere ọchịchị ọ dịka a ga-asị gị na ọ bụ ihe egwumegwu. Kedu ka Rochas na mbụ a na-akọta ya na ọ bịara buru ego afụrụ afụ, ego onwere ego ga-eji wekwu ndị ọrụ ụgwọ, onwere ego ọ ga-eji wekwu ndị nagoro ezumike ọrụ ụgwọ, onwere ego ọ ga-eji wekwu ndị ngo kọntraktọs ụgwọ, onwere oge ọ ga-eji wee rụọ ụzọ, onwere oge ọ ga-eji wee mee ihe Rochas mere bụ ijeje were ego si na ọ dịrọ wee jee kpụọ ndị mmadụ. Ndị ọ kpụkwara abụrụ ndị obodo anyị. Onwere uru ndị ọ kpụrụ akpụ ha bara anyị. Onwere ezigbo ihe ngosi a na-eme na o jee kpụọ ndị a kpụchaa ha. Akara ekwu nke a na-ekwu ihe ọzọ mere m ọ bịa si na ya ahọgharịgo ọchịchị obodo na ọkwa wee wepụta ngalaba na-ahụ maka obi ụtọ na ka ezi ihe mapụrụ ya na ime ebumnobi, imepụta ebumnobi ndị mmadụ. Ebe ihe ọ na-eme na gọọmenti enyere ndị mmadụ obi ụtọ, ọzi naanị nwanne ya nwaanyị a o were tinye ebe a bụzi onye ga-eme enye mmadụ obi ụtọ. Ka a ga-esi onye ya bụ obi ụtọ ha ekwurọ amarọ na mmụọ ịgụnye ndị mmadụ mmanya ka ha na-amụ, amarọ na mmụọ ịdị na-etiri ha egwu ka ha na-agba, amarọ na mmụọ ịdị na-eke ha ego. O nwere ka ọ ga-esi wee meri anyị ma kedu etu ọ ga-esi wee mepụta ebumnobi ndị mmadụ karịa ihe ọrụ dịrị gọọmenti rụọ ya. Ebe a chọrọ ụzọ itinye okporo ụzọ, ebe a chọrọ ụlọ akwụkwọ iwu ụlọ akwụkwọ, ebe a chọrọ mmiri itinye mmiri, ebe a chọrọ ọkụ itinye ọkụ. Ihe a bụ ebumnobi ndị mmadụ gọọmenti ga-emejupụta. Ịbịa wepụta okwu oje si na onye abụghị na maka obi ọma ka obi ọcha ka obi aṅụrị. Kedu etu onye a ga-esi nye m obi aṅụrị ebe nọ na-ata afụrụ m ego rie nri, afụrụ m ego kwụọrọ ụmụaka ụgwọ akwụkwọ, afụrụ m ego gbata mmanụ ụgbọala kpagharịa, afụrụ m nrụ ọrụ akwụọ m ụgwọ ego adọrọ n'obodo. Nwere ihe na-eme isi na a ga-enwe obi ọcha. Ọchịfọ nwaanyị abịa na-agụrụ m egwu, ka ọchịfọ o butere m nri ndị ka ọchịfọ ihe bụ mkpa m ji egwu ya o merụ m ya. Onye ka nna asị gị na ụmụ ihe afịọkwụrụ ya n'isi. Onye ya na echiche ya ka asụ ada akpụ ụdị agwa. Onye ka ama ebe ọ na-eje ada eme ụdị omume. Onye ọbụla aghọtago odogo iwu na ọkụkọ anya. Ọ bụrụ naanị n'Imo steeti, ọ bụrụ naanị na ọwụwa anyanwụ Naijiria bụ East, mana n'obodo Naijiria niile n'isi adịrị onye ama. O nwere nkọwa a ga-enye akọwagide ihe a ọ bụrụ ihe ziri ezi. O nwere etu a ga-esi wee kwugide ya ọ bụrụ ihe mmadụ ga-afụta n'ụdị dị mma. Kedu ihe ọ bụ? Ihe a na-ekwu bụ ka eje nene isi akpọ eduru onye a dube ya n'ebe a na-enene ndị isi mmadụ ka a mara ma ọ ka dịkwa etu ọ dị. Mana ihe niile na-egosi na-emenụ na-egosipụta na okopụghị ya. Ọ dị mma. Ine anyị fana otu ndọrọndọrọ nụrụ ya bụ otu ndọrọndọrọ na-achị Naijiria, ya bụ APC. Kedu ọnọdụ ndị Igbo nọ n'ọchịchị ndọrọndọrọ APC nke nọ ugbu a n'ala anyị Naijiria? Ndị Igbo ha nọrọ n'APC eche m na naanị obodo ya ka ndị Igbo nọ. Ifugonu ihe niile a na-eme ebe a. Ihe ọkwa n'Imo ebe ndị APC nọ, ifugonu ka ha si eme, ha na-eme ihe ezigbo ngosipụta na-ga-eme ka ndị mmadụ si ka anyị bịanye aha aka n'akwụkwọ mgbe ha ga-azọ ọchịchị ọzọ. Ọkwa ejere ọchịchị na Anambra mbọsị eni wefuru na etu ha si wee mee ihe niile ha mere. O nwere ebe ha jere o wee bụrụ na n'etiti obodo Naijiria bụ federal gọọmenti APC adịghị eme ọfụma. Obodo ha na-achị achị dịka Kogi ebe gọvanọ Bello ọda akwụ ụgwọ ọnwa, ọda akwụ ụgwọ ndị penshọn,
ọ nwere ihe ọ na-eme onye ọ na ebe a eme bụ sọsọ mmadụ amarụ ifụ na ihe onyonyo Facebook na ọrụ bụ ụlọ n'obodo ya na ụlọ ọrụ ka ihe ọ na-arụ tupu ọ bịa bụrụ gọvanọ na ifụrụ ụlọ ọrụ ụlọ niile ọrụ ka ebe o si kpata ego si na ndị mmadụ afụgo n'ebe ego nwa afọrọ afọ ebe ọ na-ana ya bụ na ndị APC o nwere ihe ha nwe ha ga-enye anyị. Ọ dị ma ndọrọ ndọrọ na-abịa ugbu a ka ọ na-abịa osote bụ onye isi ala bụ vice president former vice president Atiku Abubakar o bugharịa n'ọnọdụ banye na ndọrọ ndọrọ ọchịchị PDP. Kedu ihe ị ga-ekwu gbasara nwa amadi? Onye ọbụla na-achọ ebe ọ ga-adịrị ya mma erufukwana na nwa amadi a abụghịkwa n'osote onye isi ala Naịjirịa na okpuru oche pati a PDP okpuru oche PDP ihe wee meme ọsị na ya ghọtarazi etu ihe si eme na ka o si eme na ọ dorozi anya ka ya jebe ebe ya na-eche na ọ ga-adịrị ya mma o wee nọ na APC na onye niile ọ nọ ọ dị aka ọkadụ nje ebe ahụ okorokwa akpa ya bụrụkwa oche ya na-achitekwa azụ na PDP ha emepere ya oche nabata ya nke ọma o nwere ihe dị nje ebe ahụ ọ kwara ka esi eme ihe ọchịchị ọ dịka onye na-eje njem itinye isi ebe anyị fụrụ ụzọ ị na-achịta azụ chọwa ebe mana anyị mana taa bụ gboo ihe nye agago o nwere ike ebe oche na ụzọ adịrị ọ na-achọ ebe ga-adịrị ya mfe inweta ihe ọ na-achọ onye abụ etu ọ ga-esi wee chịa obodo Naijiria ma ndị PDP ọ hapụchara na-achitekwa azụ ụfọdụ anabataghị ya ụfọdụ obi adịchara ha mana ọ nachiri azụ mana etu a si wee nabata ya ma ha ma na nwa amadi ya na ọnụ na-eru ya n'okwu na aka dị ya o ji ihe eji ekwe o ji ego ọ maara mmadụ ọ gbatị aka ọ kpọọ ndị mmadụ ha abịa na o nwere ndị gọvanọ ọsụsụ ya o nwere ndị sinetọ ọsụsụ ya o nwere onye eso na Naịjirịa ruo etu esi wee soro ya ya bụ ndị ọnụ na-eru n'okwu ya bụ na ihe ọbụla ọ na-ekwu na ndị ga-ege ntị ebe o si ka ejebe ndị na-eso ya n'azụ erika ga-eso ya wee jebe ebe ahụ ana o nwere ebe ọ batara ha erie nne sie ike kwụrụ chimchim. Ị na-ekwu na otu ọ batara otu ndọrọndọrọ PDP ugbu a na afọ ntụliaka na-abịa abịa ya bụ afọ 2019 na-abịa abịa na ndị PDP nwere ike imerụ ihe ga-eme na ihe ga-egosi ga-eme bụ ihe dịgasị iche iche anyị nwere ike ife etu o si wee mee o nwere ike ọ bụrụ na ọ banye ebe ahụ ndị PDP wepụta ya o nwere ike ọ masịrị ha nwekwana ike ọ bụrụ na o nwere ndị ọzọ pụtara na pati ọzọ nwee ike ọ bụrụ na o nwere ndị ga-achịkọta pati ọzọ ga-esikwa n'ike mana ka m si afụ ya ọ bụrụ na ndị PDP wepụta ya o nwere ike ije maka na ndị obodo Naijiria ike agwụgwụ ha ebe APC o nwere etu ike ga-esi wee gwa mgbu mmadụ si ihe ọbụla ga-abịa wepụ onye a nọchie na ọ ga-adị gị mma. Ọ dị mma anyị kwubu ihe a na-abụ na ya erụtụbụrụ aka na ya maka ndị na-ahazi ala Igbo ugbu a dịka ọhaneze kemgbe onye were ọchịchị dịka onye isi ọhaneze bụ onye ichie Nnayawodo were aka wee bata chịba ọhaneze. Kedu ihe ị ga-ekwu gbasara ọchịchị ọhaneze ewere ka ndị Igbo mmepe ịrụbụrụ ya aka na ịdị n'otu nakwa agamnihu na ịzọta oke ha ga-eji ọ na-erutebego ndị Igbo aka kemgbe onye ichie Nnayawodo were ọchịchị ka onye otu ọhaneze onye isi ọhaneze? Asị m kwuo m ga-ekwu ya kwụsie ike na ọ dịberụ ndị Igbo na ọhaneze etu o si wee dịrị ha kịta. Nnayawodo bụ onye isi onye ndu ndị ọhaneze ndị Igbo. Nne ya bụ nwa amadi a na-akwanyere ugwu na mba ụwa niile. Nne ya bụ nwa amadi a na-akwanyere ugwu n'obodo Naijiria. O jebukwa pụọ ọ gụrụ akwụkwọ bute ọfụma ọ maara ekwu okwu ọ makwana ka esi akpa agwa dị na mmekọrịta mmadụ na ibe ya bụ na
kemgbe o si wee na-edu ndị Igbo wee na-aga, ọnụ na-eru ndị Igbo n'okwu, ọ na-agba mbọ na-achịkọta ndị Igbo na ndị ọ na-adị anyị ka anyị na ha mmekọ na ihe anyị na-achọ ga-eru anyị aka. Ọ na-achịkọta ndị Igbo na ndị mba ofesi, ndị mba ụwa ọzọ dị iche iche. Ọ na-eme ka ha mara ka ọnọdụ anyị si wee dị n'obodo Naijiria. Ha na-anụkwanụ ihe anyị na-ekwu, na-anụ mkpu akwa anyị na-eti. Ọ na-emekwa na-ekwu okwu, na-ekwusi ike, a na-ege ya ntị, ọ na-akọwapụta, na-egosikwanụ ndị be anyị ụzọ anyị ga-esi wee gaa njem a anyị eruo ebe anyị na-eje. Ya nwa amadi na-eme ọfụma, ọ na-eme ọfụma. N'uche nke gị, kedu ihe ndị Igbo chọrọ na Naịjirịa? Ihe ndị Igbo chọrọ na Naịjirịa hapụ anyị ka anyị biwe ndụ anyị ka anyị si ebi, emegbuzina anyị. Eme ihe na obodo Naijiria, asịpụta zọọ ihe, onye ọbụla pụta zọọ ya, onye meriri si onye a jewe, ya ya na-akpọ merit, onye kachasị mma ya jewe. Ọ bụrụ abịa ewere aka nke a jide ndị Igbo asị ndị nke ọzọ na-aga. Ọ bụrụ abịa ekebe ife dịka ọkwa ọchịchị ama ekenye ndị Igbo, abịa akpacha anya na-akpagbu ndị Igbo, akpacha anya na-akpachapụ ndị Igbo n'akụkụ, akpacha anya na-ekwugide anyị, na-emegide anyị n'ụdị dị iche iche. Ihe ndị Igbo chọrọ na Naịjirịa mee onye ka e mere onye, kee ihe ka oru onye ọbụla aka. Hapụrụ m nke m, ebe ọbụla m bi m na-eme ihe m na-eme, hapụrụ m ya. Ndị Igbo mara atụ tụọ n'iru, ọ bịara bụ onye ya bịakwunye ya ma ọ na-ana mkpumkpu apụnye azụ. Ndị Igbo mara atụ tụọ n'iru si na ebe onye bi ka ọ na-awachi. Ndị Igbo na-agagharị, ha bi ebe dị iche iche n'obodo Naijiria, ha bi n'ugwu Awụsa. Gịnị mere oge ọbụla onye ọbụla obere ihe ọbụla achọrọ ịtụ a ga-esi wee gburu ndị Igbo? Onwe ihe ọbụla a na-eme ka egbuo ndị Igbo, ka emegbuo ndị Igbo, ka emegide ha. Ya niile bụ ihe na-ewe ndị Igbo iwe. Ịhapụ anyị ka anyị na-azụ ahịa anyị, ka anyị biri etu anyị si wee biri, ọ ga-adịrị onye ọbụla mbụ. Ndị Igbo adachi okwu. Dịka o si ada ugbu a, ndị na-echefu, ndị Fulani na-echefu na-aba obodo niile wee na-emebisi ugbo ndị mmadụ, a na-abatakwa n'Igbo na obodo dị iche iche. Kedu ihe ị chere ka ndị Igbo ga-eme iji fụ na ha chikwara onwe ha ka ihe a bịa? Ndị Igbo na-eti mkpu ekwu ka o si adị ha na a na-egbu ha, na a na-awakpo ha, na ehi na-ata ihe a kọrọ n'ubi. Mana gịnị ka a na-emekwanụ? Ndị ọchịchị obodo etiti a na-ekwu, agwa ha na ntị nka usi na ntị nka abụọ, maka na ndị na-akpa ehi bụ ndị be ha, ndị na-eme ihe niile bụ ndị be ha. Ha ama ekwe ka eme ihe kwesịrị ime. Ya bụ ihe na-enye nsogbu, ya bụ ihe ọ na-emetụta ndị be anyị. Ya bụ ihe mere anyị a na-etizi mkpu onwere na-ege anyị ntị. Ọ bụrụ sọsọ dị Igbo, ihe a na-eme n'obodo Naijiria niile, ndị Fulani na-achị ehi, ndị Fulani na-achị ehi, na ugwu Awụsa ndị Fulani na-achị ehi, na ndịda anyanwụ ndị Fulani na-achị ehi, na ọwụwa anyanwụ be anyị bụ ana Igbo ndị Fulani na-achị ehi. Kedu ihe anyị ga-eme? Igbo enwere amị, Igbo enwere polisi. Ọ bụrụ ndị gọọmenti bụ ndị na-ahazi ndị polisi na ndị amị, agwaghị ebe ha ga-eje. Ọ bụrụ ha ga-asị ya jee chụọ ndị ọsọ, ọ bụrụ na ha chụrụ ha ọsọ, ka ihe ga-eme? Ọkwa onwe ndị ejide ha apụghị ịnụ ikpe, chife ojie tupu ị mara ihe na-eme, ọnyụọ ka ọkụ. Kedu ihe ndị Igbo ga-eme karịa mkpu ha na-eti? Ọ dị mma, ka anyị na-apechi ya maka oge. Ndị Igbo na-asị, ụfọdụ sị na ndị Igbo ji onwe ha maka na ndị na-achị na ha na-eweta ego site na ọchịchị etiti nke a na-akpọ allocation. Wee na-ajụ allocation niile a na-eweta na ndị Igbo nọ n'ụlọ omebe iwu, seneti na ndị na-anọchite ya, ihe niile a na-abata, gịnị mere na anaghị afọ mmepe na ala Igbo ka ha jiri ya chịkọta ọnụ wee mepe ala Igbo? Ọzọ dị ka ibe ya bụ ya ka ị na-achịkọta ya, ndị Igbo nwere ike ịnọ n'ofu ndọrọ ndọrọ ọchịchị wee nọrọ ebe a hazie onwe ha, na-edozi ala Igbo, na-enedo onwe ha ya,
dịka ha si kwuo okwu oge emere ndọrọ ndọrọ ọchịchị nke Anambra nke ọ bụkwa apụga ama dịka otu ndọrọ ndọrọ Igbo si merie. Na nchịkọta okwu, kedu ihe ndị na-anọchite anya na ndị na-achị ala Igbo ji ego a na-anata n'etiti wee na-eme? Anyị nwere ike ịnọ n'ofu ndọrọ ndọrọ ọchịchị na Naịjirịa dozie onwe anyị? O nwere mgbe ndị Igbo ga-anọ na ofu ndọrọ ndọrọ ọchịchị. Ndị Igbo abụrụ ndị a na-achịkọ ọnụ ụdị etu a. Anyị nọgodo n'ofu ndọrọ ndọrọ ọchịchị, naanị anyị amasị ka anyị kwụrụ wee zọọ ọchịchị Naịjirịa nweta ya. Ọ ga-enwe ndị anyị na ha ga-emekọ chịkọọ ọnụ. Anyị ga-agbatị aka nabata ndị mba ọzọ, ndị akụkụ Naịjirịa ọzọ, ndị anabata anyị na ha ejikọ ọnụ tụkọọ vootu, o wee gbaa ọkpụrụkpụ, ewere ya wee mee. Ma a bịa na nke ị na-ekwu dịka ndị nọ n'ọchịchị etu ha si eme ego na-abata, o nwerekwado mgbe ọ dịrọ. Ọ bụrụ sọsọ na ndị Igbo ka ọ dị, ndị ọchịchị mpụ ha na-eme erika. Etu ha si eme ego a na-eweta eji arụ ọrụ, naanị ha ma ihe a na-eme. Asị rụọ arụ ama arụ, nke a rụrụ arụ ma dị mma. Ifugo n'ihe na-eme n'Imo steeti, ọ bụrụ ego a na-anata ka Rochas ji akpụ mmadụ, ọ bụrụ ya ọ ga-ahapụ ndị ọ ga-akwụ were ya wee kpụba mmadụ. Ọ bụrụ ego akwa ọ ga-enye nwanne ya nwaanyị ka o were ya wee na-agbasa happiness ebe niile, ya bụ origo etu ụfọdụ si wee kwu. So ihe ya dịka ya bụ na o nwere onye mmanụ ka ọ ga-esi wee dị isi na ọ dị etu a na ọ dịrị etu a. Mana mụ a na-ekwu na ndị Igbo, na ọ bụrụ naanị ndị Igbo na-eri mperi n'ihe gbasatara ọchịchị. Ọkwa etu a ka o si wee dị na ngalaba obodo anyị Naịjirịa niile ebe nwere ndị ọchịchị. Naanị onwe ha ka ha ma, ha adaghachi maka ndị mmadụ. O nwere ihe a na-eme gbasara ndị mmadụ. Naanị obere n'ime ha bụ ndị a ga-eweta ego, ewere ya rụọ ọrụ, tinye ọkụ, tinye mmiri, rụọ ụzọ, wee mezie obodo ọ dị mma. Mana anyị na-ayọ ndị na-achị achị, ma ọ bụ ndị Igbo, ọ bụ ndị Hausa, ọ bụ ndị Yoruba, ebe ọ bụla isi wee bịa n'obodo Naịjirịa, merụ ndị mmadụ ihe a na-achọ. Anyị asịra gị gị eri nakwa nnu, mana ọ bụrụ ka irie ha ncha niile, merụ ndị mmadụ ihe a na-achọ, ka ya wee bụ na ndị afụfụ erika n'obodo anyị. Ndị mmadụ na-ata ahụfụ, ụfọdụ adịghị eri nri, ụfọdụ akwụnwụrụzi ụgwọ ụlọ, ụfọdụ akwụnwụrụ ụgwọ akwụkwọ. Kwa ndị mmadụ ga-anọkọta mmadụ eje kwugbuo onwe ya maka na ihe isi ike erika. Afụfụ erika, ha mere mmadụ ebere, mere ndị Naịjirịa ebere, maka na mba ọ karịrị. Ọ dị mma, ka anyị na-apịachi ya, kedu ozi ga-ezipụrụ ndị Igbo na-ekiri anyị na mba ụwa niile ugbu a, wee tinyere na ndị PDP si na ọ bụrụ na ha banye n'oge afọ 2019 na emeela ohere ihe ndị Igbo ka ndị Igbo bụrụ onye osote onye isi oche ala Naịjirịa nke a na-akpọ vice president. Kedu na nchịkọta okwu gị niile, kedu ike ị ga-eme ekwu gbasara ya zipụrụ ndị na-ekiri anyị n'ụwa? Ihe m na-agwa ndị Igbo na-ege m ntị mba ebe ọbụla ị nọ na, anyị na-ayọ unu, anya na-eru unu nọ unu ajụ ase, unu nọ unu anatakwa. Unu mana a na-ebido n'ụlọ ama mma apụ n'ama. Unu nọ akpatachakwa na akụ ruo unu amara ebe o si bịa. Nke ọ bụla unu ji na-anata wee hizie ofu ihe, wee hie ofu ihe, ka ụmụ anyị nwekwana ihe ebe a na-emegharị aka wee nwee ihe a na-eme. Ọ bụrụ ụlọ mmepụta ihe iwuo ya, ọ bụrụ nke ahịa ihe ọbụla ịbịa na be anyị wuo ya, nke ga na-ewetara anyị akụ, nwee ebe ọ ga-etinye ụmụaka anyị ka ha na-eme. Anyị na-ayọsi unu ike, unu na-emekwanụ na-agụkwanụ ndị mba ọzọ ka o si wee dịrị ndị Igbo. Ọ ga-abụ anyị na-eti mkpu ka ha na-anụ. Unu agbakọtara anyị azụ, unu agbara anyị nkịtị, n'agbanyeghị na o nwere ike unu asị na unu na-ata afọ, na-atacha afọ eweta ego, o nwere ihe eji eme. Unu na-eru anyị nso ka anyị mara ihe anyị na-eme ma abịa na nke ndị ọchịchị obodo PDP, ihe ọbụla ha sị na a ga-enye ndị Igbo si nye anyị. Ndị Igbo abụgo osote onye isi bifo, mana enye anyị kịta, ọ bụrụ na ezigbo onyinye ka anyị fụgodo, ka anyị sitegodo ebe ahụ. Mana ifugonu nke e nyere onye Yoruba, kedu uru ọ na-abara ebe ọ bụ ihe ọchịchị ọbụla ewepụtara onye bụ onye isi ala Buhari, onye Hausa, ewere ha ncha niile na-abịa? Kedu uru ọ na-abara ya?
nwa na-ekwetu etu ndị Igbo si wee na-eti mkpu na-eme n'ihe a ga-enye ndị Igbo bụ onye ọchịchị Naijiria president, ọ bụrụ vice, anyị abụgo vice. O nwere onye amara na ọnụ adịghị eru vice n'okwu na onye na-achị. Ifugo n'etu Buhari si wee sị na onwere onye nwe ya na onye ọbụla nwe ya, mana mgbe o ruru mgbe a ga-eke ihe etu aka o si wee dị, onye ọbụla fụrụ n'ebe ọ na-ebu ihe eje ọkwa pụta obuli ya na-arụ ndị be ha, ihe ọbụla pụtara ndụ obuli ya na-arụ ndị be ha. Ọkwa mbọsị a ka onye isi ụlọ akụ ndị mba ụwa kwuru sị na Buhari gwara sị ha na ha na-eme ọrụ ọbụla ha na-arụ na Naịjirịa, ha buru ihe niile na-ana na ugwu Awụsa be ha. Etu a ka ha si eme. Ịbụrụ vice ị ga-ekwu ụdị ha ahụ. So mmadụ asị na eji na a ga-enye anyị vice wee sie anyị n'imi ka mee anyị akpịrị ogologo. O nwere ihe ọ bụ. Ihe anyị na-ekwu bụ ọ bụrụgodu na o nwere nke i nyere anyị ọkwapụta ka e yetụ anyị ra onye ọbụla were nke ya na hapụ ndị Igbo ka ha na-eme ihe Chineke si ya mewe. Ọ bụrụ ụmụaka anyị chọọ ije akwụkwọ ndị Hausa onye deta akara ịtọ ahapụ ojewe, onye Igbo dee akara 30 asị na ọ dara ata. Ọ ka esi eme ihe bụ ihe na-ewute ndị Igbo. Ekene m unu. Biko ịma na ị gwara ndị Igbo okwu. Ndị Igbo nọ n'ụzọ ije niile dị iche iche. Ewe ihe na-ewu ugbu a na a na-ele ndị mmadụ ndị Naịjirịa dịka ọkụkọ na Libya. Ndị Igbo sokwa na ndị na-eje njem. Ụfọdụ bụ ndị lele ana ha, ụfọdụ bụ ndị legasịrị ihe dị iche iche ma were aka ọrụ hapụ aka ọrụ ha wee jee na Libya ele ha dịka ohu. Ụfọdụ buru afọ ime wee nata, buru ụmụaka nata na-enweghị na-amaghị na ha. Ụfọdụ bụ ndị bụ nrịanrịa dị iche iche. Kedu dịka ndị Igbo bụ ndị oje njem, kedu ihe ị ga-agwa ha, kedu ihe ị ga-ekwu gbasara olile a na-elezi ugbu a ndị mmadụ na-elezi ndị mmadụ dịka ohu n'ụwa a nọ n'ime ya ugbu a n'obodo Afrịka kachasị na Libya? Ndị ụfọdụ natakwa na sị na ọ na-ewute n'ọkwa ofu Naịjirịa ọkwa ebe a soro ha wee na-elekwa ndị Naịjirịa. Kedu ihe ị ga-ekwu gbasara nke ya bụ ihe ọ jọrọ njọ, mana ọkwa na anyị na-ebute ihe na-eme anyị. Ị na-agbapụ eje ebe ị marọ, o nwere nwanne gị n'ebe ahụ, o nwere ego ị dobere ebe ahụ, o nwere ihe na-eje ebe ahụ eme na-asị gị. O nwere onye ada anụ ihe na-eme kịta abụrụzi ka mgbe gboo ada anụ ihe na-eme na ndị nta akụkọ na-agbasa ozi na-ekwu. Mana nke a bụ ijide fon gị na-afụ, ị na-anụ na ntị, ị na-afụ n'anya, ịkachie ntị ijewe. Ana m eme ebere mana ana m ata ha ụta na ha butere ihe na-eme ya. Ekwenyere m n'eziokwu na afọ dị n'obodo anyị, mana ha kwesịrị iji ya nwayọọ iru ebe ahụ akpụrụ gị gbochie ree gị ka ohu. Anyị na-arịọ ndị gọọmenti ka ha jisie ike, gbasie mbọ ike, ha ebido ofu etu ha ga-esi wee na-edunata ụmụaka anya, na-agbasakwa n'ozi ka ha mee ka ndị na-akwadokwa ịzọpụ njem a ka obi metụta ha n'obi na ọkwa na ọnwụ ka ha na-eje na njem ha na-akwadokwa ije bụ na ọ dị ka Igbo sorogede. Ha hapụ sorogede na sorogede bụ egwu ndị mmụọ. Ana m ayọ ụmụaka Igbo nọrọ ana chee ọfụma ihe ị ga-emewe. Etu ọbụla ọra ọ bụgodu ụkọ bụ ka ị na-enweta na ya, isi etu a na-enete onwe gị anya, maka na oke ọtụtụ na-ebutekwa oke afụfụ na oke ime ihe. Iwe nwayọọ na-abịa. Mana eziokwu obodo anyị a siri ike kịta, ntaramahụhụ erika, ihe isi ike erika, mana ime anyị sozi maka na ihe siri ike ijezi etufu onye bụ ndụ. Ọ dị mma. Ụmụ Igbo anyị ekelela gị. Onye anyị na ya kparịrị ụbụbọ bụ Amaechi Ugwuele, onye ode akwụkwọ na-ekwu n'ihe gbasara ndị Igbo na-ekwupụta ihe na-eme n'obodo, na ọ bụkwa onye otu ndọrọ ndọrọ. Ihe ọ na-eme elika dịka isi wee nụ. Nwanne anyị ekele gị, ọ ga-adịrịrị gị mma. Daalụ, ekene m unu.